Hey, ihe m riri eri ọ dọkọrọla ka m nyere nshi n'abalị na-ele ele utu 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 ebe na obodo oke m batara nnọọ ebe niile ekele nnọọ ekele nnọọ uke nwere onye ga-akpagara nkata ga-asị ihe na nwunye m nwoke kpọghala. Hello, babies? Babies? Please. You're calling me? Biko, yes. Akpọrọ m gị. Oh. Hey. Hey, ya. Nnọọ, nwere ike irigotetụ nga biko ka mụ na gị hụrụ ahụrụ. Okay. Hey, ya. Why did you stop me? Anwụbeela na m anwụọ. Otukele English na-ada ụka. Nke onye ka ị ga-akwụsị ya asụla gị Igbo. Tupu ma atọkịrịkwa ma atọkịrị. Hello. Ihe m ga-eme, ihe m ga-eme, ihe m ga-eme. Ebe m ga-ebido ebido ihe a ihe a ihe a apa ya kụziri m apa ya apa ya. Esi m gaga mụrụ ya. Tupu m agara mụrụ. Wow. Wow. Can you say something? Wow. Ọsọ fụ ha n'ihe m laikere ntị ha na wow onye ha ga-aghọta chai. Em, em, ihe. Oops. Ọsọ ụmụ nwaanyị like nwoke. Oops. Enwere ọdọ, enwere ọdọ, enwere ọdọ, enwere ọdọ. Em, em, echefuola m ya. Funke! Asị ụnụ like kwa ke. Oh my goodness. Ebe ka ihe like ole like ole like ole. Hey, nga ka m nwetara ya. Hey, ọ fọziri Igbo ole otu m ga-esi asịrị ya hụ mgbe ya ghọta ihe m na-ekwu nga ka m nụla. Hey, eh, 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 ka m tiga courage. Ọ sị nne m tiga courage. Ngwa m. Em, em, etile m courage. You are a mumu man! Eh, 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 ụka to you ya bụ ihe m ụka to you juru eju n'ime m English rama ahụ. Oh, Amadị m that English you don't know asụ. how to speak English. Ote. Ị ga-ekwu na Igbo no? Eh? Kwụ na ya na-ekwu Igbo. Iwe onye Igbo. Abụ m onye Igbo. Ebe! British agbala German. Egwusi ejila aka gbuo onwe ya. Si ọcha ahụ na si ojii. Amụ Igbo ahụ na amụ Igbo. Eliza nne m. Thank you. Ewele iwe. I am excitement. Ewe obi m akpọgbole m na ewe onye Igbo. Asịkwa m, saka ka m ga-esi abịa obodo na a na-ekwu ya n'okwu si obodo ọbụla ị gara ga ahụ onye Igbo gosi na obodo ahụ gwụlaga. Ihe mere m ji ka nọrọ wụ na ahụ na m otu onye sịrị nụ nke nwaanyị nwanụ dị oji nhụ ya asọ hụkwanụ gị na nwunye m nwoke na-asị igbo ihe m jiri ka nọrọ otu m hụrụ gị ugbu a awọla m egwu m ihe m ugbu Patricia egwu m. Hai, ọnwa egbuole ka atara aka lezie lee titi lee m nga ale gị ka m gbagha gị titi. Hey, ele mpaghara Igbo ebe a mụrụ gị? Amụ m. Ebe a mụrụ gị? Oh, Imo State. N'ime m? Mba, ọ bụ n'ime gị. Si Imo State. Awụ m onye Imo, my name wụ Chief Imo Worldwide. Ya wụ onye ọbụla awụ onye amụ n'Imo wụ n'ime m ka mụ. Ịma na ihe mere na ịbata n'ime ọ ya ka mgbe ụlọ ọgbaghara nọ m n'ime mgbe ụlọ ana m aba mbụ iwe na-ewe m because obodo adịdị mma onye ọbụla nọ n'ime obodo ya ga-ama na e nwere ihe na-adịdị mma ọ karịrị akarị so n'ime m ọgbaghara nọ na ya ịghọtago ele mpaghara ebe amụ nne m. Amụ nne m. Ya n'ime mpaghara Imo amụ nne m ele ebe ọ wụ? Amụ amụ. Mmaga ele ebe amụ ya. Oh, Aladimma. Aladimma mọchara. Ah, come on, stop it. Ọ bụrụ na a na Aladimma mortuary, but n'akụkụ Aladimma. Ele ihe dị iche na onye amụ n'akụkụ ala dị mma mụchara na onye amụ n'ime? Onye a mụrụ n'akụkụ ala dị mma, ọ tụkwa n'ime ala dị mma. Anyway, never by the way, ya bụ nke ahụ nọ n'ọgọdụ n'akụkụ. Never by the way, o nwere ihe m chọrọ ịgwa gị. Biko, don't be offensive. Ịma nwanne m nwoke bụ Apayo, ọ gwara m agwasị ụmụ nwaanyị siti na unu niile unu laikiri ego. Onye ọbụla megide emegide wepụta ha n'ego, esi na onye ahụ gaa na hotel ga rie onye ọbọ nka. Ote m siri hụ gị, ị ga-alaikizi ego. Biko nne m, ihe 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 ka nte ihe amere m expensive. Biko nna m. Are you stupid? Are you mad? Is something wrong with you? Eh? Just take a very good look at me. Just take a look at me. Does this hair look so cheap to you? Answer me. Akala akala ka ịkara aka ezuole akala ọdọ. Are you looking so dirty? Joe, onye onye si n'ime toilet pụta. Rubbish. Ihe m ga na-ahụ n'ala nọ nyere ngo gbogbo 300 naira ma ego ole 300 ụmụ ụmụ ndị omeisi mkpa ole 300 na-akpọtara m na village nye ego 300 gị tụkwasị akantị ma m akantị na ịkara m otu ka ị ga-akụgide akantị dị si ya ote hụta onye ga-aka gị ote oto nkọ gị doro gbatịa gbachi planga iwe onye ala dị mma na ala dị mma ahụ ka a ga-ada ogo ozugbo very soon. Ụdụsa ala dị mma, ị ga-abanye n'ala dị njọ very soon. Ihe ị gajekekwa ka ndị nga eke ọpara danyekwa na shi. You be mumu. Ketere shuga n'aka ebe ọ atọ ụlọ ụtọ ma agakwa ya akụta ahụ m ọdọ. You are a mumu man. Ebe